Hello viewers, welcome to my channel. It is the first time of tuning in. My name is Emeka the Chief Priest, also known as Maaz Emeka. On this channel, I discuss spiritual tips and help people live a spiritual active life. Today, we want to talk about the right items that are used for sacrifices as regards to ordinary Igbo spirituality. Gịnị ka m chọrọ ịkọwa n'asụsụ nsụọ n'asụsụ Bekee ma asụọ n'asụsụ Igbo? Gịnị ka eji achụ àjà na ihe gbasara ego mmụọ makwa na ihe gbasara ọdịnala Igbo spirituality? Biko gbalịa nke ukwuu hụ na itiri aka na subscribe button gị subscribe to this channel. Ọtụtụ mgbe ndị mmadụ na-ekwu ihe na-edoghị ha anya. Ndị Igbo tụrụ ilu si ahịa onye na-agaghị anaghị azụ. Gịnị ka m na-akọwa n'ụbọchị nke taa? Ụbọchị nke taa, dịka gụọ onye na-ege m, asịkwala na ihe a dị ọjọọ were maka ndị mmadụ si na ọ dị ọjọọ, na ị ga-agbalị sie ike nke ukwuu were aka gị nyụọ ya, na ịnụ hala na ọ dị ụzọ asaa ka were aka gị were anya gị were gụọ ya ọnụ, marakwa ma ọ bụ eziokwu. Esokwala ndị mmadụ ndị eso na-akọtọ ọdịnala, na-asị na ọdịnala wụ igbu mmadụ wụ ịnwe ọgwụ ego, na ihe dị otu a adịghị. Na enwere ọdịnala nwee omenala. O nwere ndị na-eji omenala ha were na-eme ihe ọjọọ. O nwekwa ndị na-eji ọdịnala. O nwere ndị na-ezo na okpuru n'aha ọdịnala na-emekwa ihe ọjọọ. Ị gaghị ekwe maka ndị dị otu ahụ were na-akpọzi ndị ọzọ ndị ọjọọ. Na ihe nsị ka m kọwara gị go onye na-ele m na onyonyo a, na ihe m chọrọ ịkọwa n'ụbọchị nke taa wụ ihe kwesịrị iji were chụọ àjà na-enweghị nsogbu ọbụla. Mgbe ahụ eji achụ àjà, ọ naghị enwe side effect dịka onye na-aga ụlọ ọgwụ. O nwere ọgwụ ị ga-aṅụ, ị gaghị alụ ụlọ ọgwụ ihe dịka hospital ma chemist, a ga-agwa gị ṅụọ ya mkpụrụ ole dị otu a, aṅụfekwala ya ole dị otu a, na mgbe ị ṅụfere ya ihe dị otu a na ọ ga-arụ side effect n'ahụ gị. N'otu a ka ọ dịkwa na ihe gbasara ọdịnala Igbo. N'ọdịnala Igbo, use the proper method eji achụ àjà, ọ dịghị ihe ga-eme gị. But ị bypass ya that method, tizie aka in another way ma tizie aka in another format, na ọ na-ebute nsogbu na mgbe n'ihu. Nsị ka m kọwaa ihe a kwere maka ndị na-ege m for the first time, kwere maka ndị na-ege m na ihe a ụbọchị nke mbụ ha na-ege m. Na mgbe eji ọkụkọ were chụọ àjà, ọkụkọ adịghị violent. Onye maara otu ọkụkọ si dịrị nnọọ, ịchụgide enwe ike nwetakwa ya gị gbuo ya. Ọkụkọ adịghị violent ma n'ime mmụọ ma na mmadụ. Onye mere eji ewere ọkụkọ achụ àjà. Na nke abụọ ya, ejiri ebule were chụọ àjà. Ebule nwere fighting spirit, but ebule anaghị alụsa mmadụ ọgụ. Ebule adịghị ka agụ makwa na ụmụ anụmanụ ndị ọzọ dị n'ime ọhịa, ndị agha na-atụ egwu makwa na agwọ. Ọhịa ka anyị ma ejighị ọkụkọ, ejiri ebule ma ọ ejiri ewu. Ihe eji ewu were mee ọrụ maka ewu nwere ụkwụ anọ, na ihe ọbụla nwere ụkwụ anọ wụ na ọwụ ezumezu na o zuru oke. So m na-eme ya ka ọ dị onye ọbụla anya. Ihe ọbụla eji ọkụkọ were rụọ, ihe ọbụla eji ewu were rụọ, ihe ọbụla eji ebule were rụọ, ọwụ ọrụ dị mma. Ọ na-ebute favor, ọ na-eme ka favor na-abịa. Dịka m na-akọwa ya n'ọdịnala Igbo, ihe ndị ọcha wetara anyị 10 commandments, 10 Mosaic laws, which you call the 10 commandments. In one of those commandments, ọ na-akọwa sị, thou shall not kill. Thou shall not kill. Ihe ọ na-akọwa n'ime akwụkwọ nsọ ahụ bụ egbukwala mmadụ ibe gị, maka na ọbara mmadụ dị very sacred. Ọbara mmadụ dị very sacred. Ma kama ihe m chọkwara ịkọwa, gị ahụkwala onye ahụ gburu mmadụ asị gị na onye ji ebule makwa na onye ji ọkụkọ were chụọ àjà na ọ ga-emecha were mmadụ. Ihe a wụ ezigbote ụgha ma ọ asị, ụtọ ọbụla esi chọọ ghọta ya n'asụsụ Igbo.
maka na ihe ndị a niile m kọwara ịbịa ile their formation physically lekwa ha spiritually ọkwa the same thing. Ha adịghị violent, mana ọrụ ọbụla eji nkịta were rụọ, ọrụ ọbụla eji busi were rụọ, ọrụ ọbụla eji ikwikwii, ọrụ ọbụla eji ụsụ were rụọ, ihe ndị a niile ihe otu ha si alụgharị in physical ọ na-enyeje nsogbu before gị nweta ha. Ọ dịkwa ka ụta nkịta dị. Tupu gị gbuo nkịta ị ga-akwado akwado ma ọ wee nkịta taa onye ahụ ụbọchị ahụ, olesi ma ị chọziri ịgba ya ọgwụ ka o were dinaa. Ọkwa na ị chọrọ igbu nkịta face to face, one on one, ị ga-akwado, ị ga-amara na anaghị egwu mmụọ ka ị chọrọ ịgba. Ụta akọ dịkwa n'ezi. Ihe anụmanụ ndị a niile m gụsịrị ụfọdụ ha ka eji arụ ọrụ ọjọọ. Mgbe a sị gị chụọ àjà, a sị gị weta ọkụkọ, a sị gị weta ewu, a sị gị weta ebule, ị gaghala almost okwu mmụọ niile. Ihe ndị a niile ka eji achụ àjà. Ha nweghị side effect, ha nweghị side effect. I can say this anytime or any day without fear of favor, because eyuzuola m ihe those things were rụọ ọrụ. There is no side effect. You will sleep in peace. Ị ga-ehi ụra na-ekwo ụra. Ọ dịghị onye ga-achụgharị gị, ọ dịghị mmụọ ga-achụgharị gị. Kama ihe m chọkwara ịkọwa ya ọzọ wụ na okwu mmụọ ehiwere. Ịma ọtụtụ mgbe ọtụtụ ndị mmadụ, dịka ka m were ndị ụka were maa atụ, ndị ụka ndị na-aga ụka, ị ga-ahụ na we niile na okpukpere ụka niile we na-aza Kristian. Ma ịbatawazie bịa haziwe ya, ị ga-ahụ ụfọdụ ha wụ Methodist, ụfọdụ ha wụ Presbyterian, ụfọdụ ha wụ Catholic, ụfọdụ ha wụ Assemblies of God, and so on and so forth. Ịbata na usoro ekpere ha, ị ga-ahụkwa na ihe dị iche dị. N'usoro ekpere ha awụgo the same thing, oge otu aka ka ha na-eso. Ụfọdụ ha na-use candle n'okpukpere ha, ụfọdụ ha na-use incense, ụfọdụ ha bụ ndị na-efe mmiri nsọ, ụfọdụ ha bụ ndị na-eyuzu chaplets, ha na-eyuzu chaplet were mee ekpere. Ụfọdụ bụ ndị na-esoku chaplet na mmiri. Ị ga-ahụ na okpukpere a niile dị iche iche, mana abịakwa na one umbrella a na-akpọ ha ndị okpukpere ụka, okpukpere Jizọs. Ụta akọ dịkwa n'ọdịnala. E nwere ndị ọdịnala ndị na-eme okpukpere ha dịka nke ndị ụka. O nwere ndị ọdịnala na-eme okpukpere ha dịka nke ndị ụka, ndị na-eso natural method iji eme ihe, ndị na-eso natural method, ndị na-eso ntọala ndị nna nna anyị ha tọrọ, a na-eso ya n'usoro. O nwekwara ndị na-eme ya n'ụzọ wee formulate ya mmụọ, maka ịfọmuleti mmụọ ara ga-ahụ otu edu ugbu a ị ga-afọmuleti mmụọ ma ezighị otu esi eme ya. Kama na ị na-enyezi mmụọ ahụ, ị ga na-akpa afọ nri mmụọ ahụ, ịkpagide afọ ya, o dipendịrị ihe iji hiwe mmụọ ahụ. Ihiwe mmụọ ahụ ka ọ na-ebutere gị millions, ọ ga na-ebutere gị ya. But nsogbu na-anọ n'ime ụdịka mmụọ ahụ hiwere wụ mgbe e kwụsịrị inyewe ya ihe ọ na-eri, o werezi aka ya kpawa nri. N'onye mere anyị nwawu na-arụ ọrụ mmụọ ji na-akpachara anya, anyị na-akpachara anya ihe gbasara ịrụ ọrụ mmụọ. O nwere ụdịka mmụọ ị nwere ike ihiwe ka ọ na-adọtara gị ego, ka ọ na-ewetara gị ego. Ihiwe ha ala gị sị na ị chọrọ ka ị gbaa ụgbọelu, ị chọrọ ka ị ghọọ milonia, bilonia, mmụọ ahụ ga na-aga, ọ ga na-agara gị ozi ahụ, kama na o nwere ihe ị ga na-enye ya. Ana inyegide ya, o nwere mgbe ọ ga-eruzi, o were aka ya na-akpa nri ahụ. Na ihe mere anyị nwa ji na-akpachara anya na ihe gbasara ịrụ ọrụ mmụọ. Kama anyị nwa na-asị gị, ọ bụrụ na ị chọrọ ka ị nata ndụmọdụ n'aka m, iwe onye na-ịbatara n'ime ihe ọdịnala, soro ya n'ụzọ nna nna gị ha tọwara dịka ntọala. Mewe the natural method. Natural method awụ ị ga na-eji ọjị, nzu, edo, mmanya ọkụ. Ị chọziri ịchụ àjà gị were ọkụkọ, gị were nwa uriem, gị were ewu, makwana gị were ebule. Ihe ndị a niile m gosiri ugbu a are all natural things a na-use. Ọ ihe bịara naturally, ha nweghị
side effects. Ha enweghị side effects. Ma o nwere okwu mmụọ ehiwere. Okwu mmụọ ahụ ehiwe ya iji were na-eme ọgwụ ego. Enwere ike isi ya were na-adọta millions. Ọ ga na-aga ozi maka na mmụọ, ebe ọ bụla ehiwere mmụọ agwaghị ezi ozi, mmụọ ga-agarịrị ozi ediri ya in expectation of ihe a ga-enye ya. Kama ihe na-awụ nsogbu wụ ọ kpagidezie, maybe onye na-enyezi ya nri ahụ nwere ike ọ naghị enye ya otu o kwesịrị inye ya. Mmụọ ahụ werezi aka ya na-akpazi nri. Ọ ya wụzi, o nwere ike isi n'aka onye ụmụ nwoke ahụ mụtara, onye dibịa ahụ mụtara na ya egwe. Ma o sighị n'aka dibịa ahụ, ọ ga na-ewere sparingly. Ebe ọbụla aka ya ruru ya owere. Na anyị nwa ji na-adọ ndị mmadụ aka na ntị si ha wepụ aka na ajọ ọgwụ. Na ajọ ọgwụ adịghị mma. Na ajọ ọgwụ jọrọ njọ. Gịnị wụ ajọ ọgwụ? Ajọ ọgwụ nwee okwu mmụọ ehiwere iji were gbuo mmadụ. Okwu mmụọ ọbụla ehiwere iji gbuo onye aka ya dị ọcha na ọ ajọ ọgwụ. Ajọ ọgwụ bụ mmadụ ime ọgwụ ego na-eleghị anya environment ebe ahụ ọ nọ. Ọ chọrọ ịkpata ego at all means. Onye ahụ achọghị ịma ụzọ ego ahụ si abata. Ọ dịghị care na ọ ajọ ọgwụ dị ihe ahụ. Onye dị otu ahụ nwere ike iji mmadụ ibe ya were gbara ego. Na ụfọdụ ha ndị na-akọtọkwa ihe gbasara ọdịnala, ụfọdụ ha nọkwa under church. But aka ọrụ ha wụ ndị occult. Maka ụfọdụ ndị nọ na chọọchị wụ ndị na-arụ ọrụ occult. And gịnị wụ occult? Occult wụ ọtụtụ ekpere dị iche iche, ndị na-eji picture mmadụ were na-ekpe ekpere. Occult ka a na-ekwu ya. Ụfọdụ wụ ndị eji picture. Ebe ọbụla okpukpere ọbụla ị hụrụ eji picture mmadụ were na-eme ekpere, all part of ndị occult. Onye m sị ka m pụta ka m bịa kwuo ya n'ihe ka onye ọbụla were nụrụ ya. Okpukpere ọbụla ị na-aga asị gị weta picture, asị gị weta nkekara akwa mmadụ, asị gị weta ihe ọbụla si n'ahụ onye ahụ pụta, were just buruzie ya n'obi na m kwuolara gị nke wụ eziokwu, na ngwala gị nke wụ eziokwu, na ebe ahụ wụ okpukpere ndị occult. Onye ọbụla na-eji mirror na-enyo, onye ọbụla na-eji picture na-enyo n'okpukpere ndị occult. Ka ị were buru ya eburu n'obi. Anyị nwa na-arụ ọrụ okwu ihe gbasara mmụọ, ọwụ mgbe niile ka anyị na-use picture mmadụ, maka ọ dịghị necessary. Maka na anyị nwa, otu anyị si ihu okwu mmụọ anyị wụ ka ọ na-ewetara anyị favor na-esoghị any other means ma ọ bụ natural means. And gịnị wụ natural means a ọ ga-eso? Wụ ihe ahụ ị na-eme. Dịka m na-eme vidiyo ugbu a, eji m vidiyo were na-ezisa ozi na mba niile, na mba ụwa niile. Ihe a wụ ọrụ ka m na-arụ. Vidiyo m na-eme ugbu a wụ ọrụ. Ọ bụrụ na m sị mmadụ see m ugbu a, m ga-akwụrịrị ya ụgwọ ka ị were mata ihe anyị na-ekwu okwu ya. Ọ bụrụ na m kpọrọ mmadụ ugbu a si ya see m vidiyo m na-eme ugbu a, as a videographer, m ga-akwụrịrị onye ahụ ụgwọ, which means that this is work on its own. Me may edit after the videos. Definitely you might want to edit the videos in order where there are lapses and where there are issues, that you can be able to put them in order. So what am I saying in essence? That even what I'm doing presently now, it is work on its own. The phone that I'm using is work. The batteries that are even charged, it takes energy to charge this battery. So it is work on its own. So that natural method of spirituality is that it will help to expose what you are doing for a living so that people can patronize it. You understand? That's why I tell people, before you come to Ordinary Igbo, make sure you have something doing. Before I became this spiritualist, I was into interior decoration, interior designing. I have, even till today, there are some certain things I don't need to call a laborer. I do them myself. So I have a handwork. So that is what spiritual forces do. They will help to expose your handwork so that your handwork will be known by men, and men will patronize you. So if you don't have anything you're doing and you want to come into Ordinary Igbo to make money overnight,
sorry, it is not going to work. So it is not a place for lazy people. It cannot be encouraged. So if you enjoy watching this video, already na video a ihe onyonyo a gị nwe ya mmasị n'ebe ọ nọ, biko gbalịa tụnyere anyị like button, pịa aka na like button. Makwa ihe ọzọ ị ga-emekwa ọwụ ime ya share ya this video ka ọ gaa viral ka ndị mmadụ niile kwe. Biko ọ bụrụ na ị subscribe for this channel, please try and subscribe to my channel. As time goes on, I will be bringing out so many other programs and topics concerning spirituality. Ya gazienụ.